Ka onye nwe anyị bụ Chineke gbaa gị ume, ndị ọma na-ege anyị ntị. N'ebe ntụgharị gị n'ụbọchị taa, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke akpọrọ Mgbe Ụdọ Ghọrọ Nku. Ọtụtụ ndị nna nna na-asị na ọ dị ha ngwa ngwa ịhụ ụbọchị ụmụ ha ga-etolite ogo ibi nke aka ha, ma mgbe ụbọchị ahụ na-eru, ikewa na-abụkwa ihe ụtọ dị ilu dị mwute. Njike maka oge ụmụaka ga-ahapụ ụlọ dị oke mkpa. Ọ bụrụ na anyị nwee nlezianya ịkwalite ụmụaka anyị ibi na nke onwe ha mgbe oge ruru, na-abụ ihe obi aṅụrị. Na ihe ọmụmụ anyị nke taa, onye ozi Chineke bụ dọkịta Jeremaya ga-akụziri anyị ka anyị pụrụ isi jikere maka ụbọchị ụmụaka anyị ga-ahapụ ụlọ. Dịka ị na-ege ntị, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. Taa, n'usoro ọmụmụ ihe olileanya n'ịzụlite ụmụntakịrị, anyị ga-ahụ otu isiokwu dị oke mkpa nke a kpọrọ Mgbe Ụdọ Ghọrọ Nku. Mgbe ụdọ ghọrọ nkụ. Anyị ga-aghọta site n'ihe ọmụmụ a na nghọta bụ ya bụ isi ihe niile. Anyị ga-ahụkwa nzaghachi emere ka ọ dị anya na-eweta ịkwa mmakwara nye ndị nne na nna. Anyị ga-ahụkwa ihe ụfụ nke bụ otu akụkụ nke ezinụlọ. Anyị ga-ahụkwa na ekpere bụ ihe kacha ukwuu nke ị pụrụ ime. Ndị nne na nna kwesịrị inwe mkpebi ka ha nọrọ nso. Anyị ga-ahụkwa ka anyị ga-esi tụọ ụkpụrụ ka ụmụaka anyị nwee ike laghachi mgbe ọbụla ha kpafuru. Anyị ga-ahazi ndụ ọnụ na ihe ndị buru ụzọ ọzọ. N'ọdụ ụgbọelu nke Fort Lauderdale, amakụrụ m ma sụtụkwa nwa m nwaanyị gbara afọ 19 Jennifer ọnụ dịka ọ na-abanye n'ụgbọelu ndị agha elu nke mba Amerịka, nke bụ ya na-alaghachi mba Dayton nke dị na Ohio, na agba nke 3 afọ mbụ ya na kọleji nke Cedarville. Mgbe ahụ, etinyere m aka gburugburu ọkpara m bụ David, dọrọkwa ya ruo n'arụ m na nkeji ole na ole tutu m makụọ ya ma sụtụkwa nwunye ya bụ Kami ọnụ, ma na-elekwa ka ha na-eje irute n'ụgbọelu nke Amerịka ime njem ha ịlaghachi ebe bụrụ ụlọ ha mgbe ahụ na Raleigh, North Carolina. N'otu oge ahụ, mmadụ 7 anyị dịrị ghọrọ mmadụ 4 mgbe anyị malitere ịlaghachi San Diego. Mgbe e mesịrị n'ehihie ụbọchị ahụ, oge anyị rutere ụlọ, anyị jere Coronado ibughachi ada anyị nwaanyị Jan. Mgbe eje ije rute n'ọnụ ụzọ ụlọ ya, makụọkwa ya, o wee banye n'ime ụlọ ya. Ọnụọgụgụ anyị gbadakwara ruo 3: Donna, Daniel na m onwe m. Anyị laghachikwara ụlọ. Ụlọ dịkwara ka ọ na-adị kamgbe Jennifer banyere kọleji na mmalite afọ. Anyị laghachiri n'ihe anyị kpọrọ otu ihe dịrị n'ụbọchị ndị ahụ. Mgbe otu izu gasịrị, bụ nke anyị nọkọrọ dịka otu ezinụlọ n'ogologo oge nke ikpori ndụ n'etiti anyị. Aga m agwa gị na anyị rikọrọ nri abalị, anyị mmadụ 7 niile n'otu tebụl n'otu oge nakwa n'otu ebe n'abalị 7 niile. Mụ na Donna nwunye m apụghị icheta oge ikpeazụ anyị mere nke a, ọbụnadị mgbe ha niile biri n'ụlọ. Ọ bụrụ izuụka nke a na-apụghị ichezọ nye ezinụlọ Jeremaya. Ọgbakọ nzukọ anyị nke gosiri anyị ịhụnanya ya apụrụghị inye anyị onyinye dị mma karịa ọṅụ nke anyị nwere n'ịnọkọta ọnụ, anyị na ndị ahụ nke anyị hụrụ n'anya karịsịa n'ụwa niile. N'ọtụtụ ụzọ, ọ dịrị ka o nwebeghị oge anyị kewara ekewa. Echere m na otu a ka ọ dị nye ezinụlọ ndị ahụ jikọrọ onwe ha ọnụ. O nweghị oge nke a na-emegharị ihe. Ike onwe ha adịghị agwụ onye ọbụla.
ọ dịrị ka anyị malitere mkparịta ụka ebe anyị kwụsịrị, mana Satọde mkparịta ụka kwụsịrị, anyị gasasịkwa ọzọ ebe atọ ịmalite ọrụ anyị ọzọ. Amaghị m maka gị onwe gị, ma oge ụfọdụ ana m ahụta onwe m ka m na-eche echiche n'iwe maka ihe nke a niile. Ọ dịghị m ka ọ bụ ihe ziri ezi itinye afọ 25 anyị nke kacha mma na ụmụ anọ naanị ịhụta ka ha na-agakesi n'otu n'otu hapụ anyị ije bie ndụ nke ha. Amaghị m onye tụrụ ụkpụrụ a ka ọ dị otu a. Ka m zaa ajụjụ ahụ site n'okwu Chineke, n'ihi na amaara m onye tụrụ ụkpụrụ a. Ọ pụghịkwa ịpụta ihe karịa otu e dere ya n'akwụkwọ Jenesis 2 amaokwu 24. Gee nnọọ ntị na nke a, n'ihi na achọrọ m ka ị nụrụ okwu a. Ọ sịrị, n'ihi nke a ka nwoke, gịnị bụ okwu nke na-eso ya? N'ihi nke a ka nwoke ga-arapụ nne na nna ya, raparakwa n'arụ nwunye ya, ha abụọ ga-abụkwa otu anụ arụ. Jenesis 2 amaokwu 24. Iwe nke anyị na-ewe mgbe ụfọdụ, ma ọ bụ ụjọ nke na-amalite ịrịbata n'obi anyị dịka ụmụaka anyị na-abanye n'ụlọ akwụkwọ dị elu, nke a bụ uche nke Chineke. Ọ bụ ya mere ya, eleghị anya ọ ga-eme ka anyị ghọta ya nke ọma ma ọ bụrụ na m kwuo ya otu a. Ọ bụrụ ụkpụrụ nke Chineke Nna, otu Chineke Nna ahụ, onye nọrọ ebi ebi ya na Ọkpara ọzọ n'ịhụnanya. O zitere ya ịnọ afọ 33 n'ime ụwa nke a, nke na-amataghị ma ọ bụ kelee ya, nakwa nye ndị nke ya, ndị na-enweghị mmasị n'ebe ọ nọ. Chineke ajụghị maka nna nke ụwa ọbụla imeghe ihe onwe ya bụ Chineke na-emebeghị n'onwe ya. N'ezie, otu onye ode akwụkwọ nke m gụrụ n'izuụka ole na ole gara aga kwuru ya otu a, sị, n'ihi nke a, onye nwe m, ọ bụrụ na anyị mee ya n'ụzọ i kwuru ka anyị mee ya, ịchụ àjà nakwa iwunye ndụ anyị na ndụ ụmụaka anyị, gịnị mere o ji ewute nke ukwuu mgbe ha gasasịrị? Ihe ụfụ ọ bụ ya bụ ụgwọ ọlụ anyị na-anata n'ihi ime ya n'ụzọ gị? Onye dere ya sịkwara, ọ dị ka m na-anụ okwu na ntị m, ee nwa m, n'ihi na ịhụnanya na-efu ihe, o fukwara m ọkpara m. Adịghị m eme ka m bụ ọkachamara n'ihe a niile. N'ezie, mụ na Dona bụ nwunye m abụghị ọkachamara n'ụzọ anyị ga-eji mee mmekọta niile anyị na-enwe nakwa echiche na-emegide onwe ha nke ndị mmadụ na-akọrọ anyị. Ụfọdụ n'ime ha na-ekwu na nke a bụ oge ngharịpụ. Ndị ọzọ na-abịakwa si na ọ dị ka ohere mkpori ndụ nke e nyere di na nwunye ọzọ, dịka gasị na ha lụrụ ọhụrụ. Otu onye nke nwere nwapụta dị iche site na nke anyị sịrị ka anyị gbanwee igodo ụzọ anyị niile, ha ga na-abịaghachi. Mgbe ahụ, e nwekwara ndị ọkachamara n'ịbụ nna na nne ochie, ndị na-asị na o nweghị ihe n'ụwa a dị ka ịbụ nna na nne ochie. Otu ihe anyị pụrụ ịmara n'owuwe anya bụ nke a: ọ bụ oge mgbanwe. Dịkwa ka C.S. Lewis dere otu oge, ibi ndụ n'oge bụ ime mgbanwe, n'ihi na oge bụ mgbanwe. Amaghị m maka ndị ọzọ n'etiti unu bụ ndị na-ege ntị, ma oge ụfọdụ nye m, ọ bụ mgbanwe dị ike. Ọ dị ka itinye mmadụ n'ihe na-ahịa akwa. Iche echiche ya na-atụ anya egwu. Ụfọdụ n'ime unu chetara oge ngafere a na ihe ọ dịrị ka ya mgbanwe. Mgbe eriri ma ọ bụ ụdọ ghọrọ nku, gịnị ka anyị na-eme? Kedu ka anyị ji na-akwado maka ya? Ọ dị m ka m pụrụ ịgwa gị na e nwere otu ebe n'akwụkwọ nsọ, ma ọ bụ na e nwere otu akụkọ nke anyị nwere ike ịtụgharị na ya, nke ahụ gara enye anyị ụkpụrụ niile na ọzịza banyere oge nke a na ndụ. Ekwenyere m na ụkpụrụ ya niile
nọ n'okwu Chineke. Okwu Chineke kwadokwara ya, ma ka anyị mee ka ọ pụta ìhè. E dere okwu Chineke mgbe ndị mmadụ hapụrụ, ma ha ejeghị ebe dị anya, hapụrụ banyekwa n'ezinụlọ ha nke gbasara agbasa. N'oge nke agba ochie nakwa na agba ọhụrụ, enwereghị ihe ọbụla dị ka ihe anyị nwere taa, ebe nwoke na nwaanyị na-ezute na mahadum nke dị ọtụtụ puku maịl site n'ezinụlọ ha, ha wee lụọkwa, jee biri ọtụtụ puku maịl site n'ebe a mụrụ ha. Ma achọkwara m iwere ụfọdụ oge, ma ọ bụrụ na m pụrụ, ime ka ikere ome na ụfọdụ ụkpụrụ nke anyị wepụtaworo site na nwapụta nke anyị, nakwa ihe anyị mụtara site n'eziokwu na-adị ebighị ebi nke okwu Chineke. Aga m achọ ijiri ụkpụrụ nke mbụ malite, bụ nke na-aga otu a: nghọta bụ ihe niile. Ọ bụrụ na anyị ejiri nghọta nke bụ ezi amalite, ọ ga-enyere anyị aka dị ukwuu. Nghọta banyere ịzụ ụmụaka ka a ga-ahụ n'ahịrị nke dị n'akwụkwọ nsọ, n'Abụ Ọma isi 127 amaokwu 3, ebe a gwara anyị na ụmụaka bụ ihe nrita nke si n'Onyenwe anyị, na ụmụaka bụ onye nke Chineke nyere anyị, na ha abụghị ihe nnweta anyị, anyị abụghị ndị nwe ha, kama ọ bụ Chineke nyere anyị ha dịka ndị nlekọta. Sitekwa n'ihe anyị pụrụ ịmụta, anyị nwere nlekọta ahụ ihe dịka afọ 20 nke ndụ ha. Mgbe nke a gasịrị, ha na-agakwa n'iru ime ihe nke Chineke kpọrọ ha ka ha mee. Ma mgbe anyị na-aghọtaghị ọdịiche dị n'onyinye na ihe nnweta, ihe niile na-amalite imekasị n'obi anyị banyere ụmụaka anyị. Aga m agwa gị nke ahụ ọbụna dịka onye ọmụmụ nke okwu Chineke. Nke a bụkwa ihe m na-eji ndụ m eme. Ọ dị mfe oge mweghe a iwere ọnọdụ. A.W. Tozer dere okwu ndị a otu oge. Ọ sịrị, ihe niile anyị nyefere ya n'aka nọ na nchekwa, o nweghịkwa ihe echekwara nke anyị na-enyeghị ya n'aka. Ichewo maka nke ahụ? Emere ka m cheta n'izu ole na ole gara aga banyere akụkọ nke Hana na agba ochie. Akụkọ a nọ n'akwụkwọ Samuel nke mbụ isi mbụ. Ọ na-agakwa otu a: Hana nwere oke ibu n'obi ya n'ihi na ọ bụrụ nwaanyị aga. Onyenwe anyị emeghebeghị afọ ya ịmụ nwa. Otu ụbọchị ọ nara ekpe ekpere n'obi ilu banyere nsogbu a, rue na akwụkwọ nsọ kwuru na ọnụ ya nara ejegharị ma o nweghị okwu ọbụla ọ nara ekwupụta. Eli onye nchụaja hụrụ ya, cheekwa na ọ ṅụrụ mmanya. Mgbe ha abụọ malitere ikwu okwu, o mere ka ọ mara obi ilu ya banyere ọnọdụ amụghị nwa ya. Onye nchụaja ahụ bụ Eli gwara ya na Chineke anụwo ekpere ya, na ọ ga-amụkwa nwa. Ha na nwekwara obi ụtọ nke ukwuu, rue na ọ sịrị na ọ ga-amasị ya ọ bụrụ na nke a bịa na mmezu, ka ya nyeghachi Onyenwe anyị nwa ahụ. N'ezie, n'akwụkwọ Samuel nke mbụ isi mbụ amaokwu 11, ọ sịrị, aga m enye ya Onyenwe anyị n'ụbọchị niile nke ndụ ya. Mgbe a mụsịrị Samuel, ọ kpọrọ ya, weghachiri ya onye nchụaja. N'akwụkwọ Samuel nke mbụ isi 28, anyị na-agụ okwu ndị a: ya mere, enyewo m ya Onyenwe anyị, n'ogologo ndụ ya niile ọ ga-abụ nke Onyenwe anyị. Ebe ahụ ka ihe niile a ga-amalite nye ndị ahụ n'etiti anyị ndị bụ ndị nke Kraịst. Nke ahụ bụ inyeghachi Chineke ụmụaka anyị. Anyị na-eme nke a si n'oge ruo n'oge, mgbe ndị nne na nna na-abịa guzo ebe a, kurukwa nwata ndị a, anyị kpee ekpere, chekwa ndị nne na nna a n'iru Chineke. Ma ana m ahụta onwe m ka m na-eche, mgbe m na-ekpe ekpere ndị a, nakwa mgbe anyị na-eme ihe ndị a niile, ndị nne na nna ndị a ha na-aghọtakwa ihe ọ pụtara bụ inyeghachi Chineke
ụmụ ha. Dịka ha na-ele ụmụnta ndị a mgbe ha na-etolite, ma n'ikpeazụ ha abanyekwa n'ezinụlọ nke ha. Mgbe eriri ghọrọ nku, ha ga-enwekwa ike isi, "O Chineke, anyị na-eche nwata a n'iru gị, na-enyekwa gị ndụ ya niile." Nghọta bụ ihe niile. Anyị nwere afọ 20 site n'aka Chineke ime ihe niile anyị nwere ike dịka ndị nlekọta nke ịzụlite ụmụaka anyị, ma nyeghachikwa ha n'aka ya, tinyere ihe niile anyị meworo na ndụ ha. Ka m nye ụkpụrụ nke abụọ. Ọ dị m ka m pụrụ ikwu nke a otu dị mma karịa, ma nke a bụ ụzọ ka mma nke m pụrụ iji ekwu ya. Ụkpụrụ nke abụọ sịrị: nzaghachi emere ka ọ dị anya na-eweta ịkwa mmakwara. Ị maara, otu n'ime ihe ndị dị ike banyere ịzụ ụmụaka bụ na ọ na-eme anyị mgbe anyị nwere ọtụtụ ihe anyị na-eme na ndụ anyị. Ị hụtara nke a? Ngwa ngwa anyị na-amalite aka ọlụ anyị, ngwa ngwa eleghị anya anyị na-abanye n'ụlọ nta mbụ anyị, ma ọ bụ mgbe anyị kwụsịrị ike na nzukọ ọma ahụ, tinyekwa onwe anyị n'ozi onye nwe anyị. Ngwa ngwa ahụ, mgbe ihe niile na-aga nke ọma, na-agbakwa kwamkwam na ndụ anyị, ụmụaka na-ebido bịawa. Ọ bụrụkwa na anyị akpachaghị anya, anyị ga-asị n'obi anyị na ụmụntakịrị bụ ma emesịa. Achọkwara m ịgwa gị na mụ onwe m na emekwara m nke a na mgbe ezinụlọ anyị malitere. Agwawo m ụfọdụ n'ime unu nke a mgbe gara aga. Etinyere m onwe m n'ọlụ iwu nzukọ a site na ntọala ya. Ịmalite nzukọ mụ na ezinụlọ 7, na-ele ya ka ọ na-eto, na-eje n'ụlọ ha n'abalị niile n'ihe ndị ahụ niile, ma ghọta nwa nke nta na ihe ndị a nke m tinyere mbụ na ndụ m bụ site n'ihe otiti. Obi dị m ụtọ na ekpebiri m ngwa ngwa na nwapụta nke ezinụlọ m. Ekpebiri m ime ka ezinụlọ m bụrụ ihe nke mbụ. Akwaghị m makwara maka nke a. Akwaghị m makwara mgbe ọbụla amakwara m na agaghị m akwa. Mgbe m bịara na San Diego ịbụ onye ọzụzụ atụrụ na nzukọ Shadow Mountain, ụmụaka m 4 niile nọrọ n'ụlọ akwụkwọ. Nke kacha okenye n'ime ha nọkwara n'agba nke 8. Ugbu a ha niile nwere ụmụaka nke ha. Kedu ka nke a si mee ngwa ngwa otu a? Achọrọ m ka ị mara, nke kacha nke ndị ahụ n'etiti unu, ndị nwere ezinụlọ dị nta, ndị pụrụ iche na ụmụaka inwe nku abụghị nye unu. Nku ndị ahụ na-efulite ugbu a. Ọ ga-agakwa ngwa ngwa dịka ị na-ekwenyeghị na ọ ga-aga. I weela anya n'elu otu ụbọchị sịkwa, kedu ka ha ji tolite ngwa ngwa otu a? Kedụkwa ka ihe ndị a niile si funarị m? Ọ bụrụ na imeghị ka ọ bụrụ ihe mbụ na ndụ gị na mmalite, ị ga-eleghachi anya kwa makwara n'ikpeazụ. Mgbe ọkpara mbụ David gụsịrị akwụkwọ na Christian High School, anyị mere ememe mpụta ya na mbara dị n'ezi. Echetakwara m n'ịnọdụ ala n'oche dị na mbara ebe ahụ mgbe David jere ije gafere. Ọ jụkwara m oyi n'echiche, dịka m gwara nwunye m na ntị ya. Ihe dị mma banyere oge a bụ na enweghị m ịkwa makwara. Ihe m nara ekwukwa na nke ahụ abụrụ gị ihe inye ụmụ ọtụtụ. Ihe m nara ekwu bụ na emere m mkpebi na agaghị m ahapụ ihe na-eme na ndụ ụmụaka m. Anọrọ m ebe ahụ mgbe ha nọrọ n'egwuregwu, nọrọkwa ebe ahụ n'oge ndị dị mkpa na ndụ ha. Oge ụfọdụ efere m n'elu abalị niile ịlaghachi ụlọ. Oge ndị ọzọkwa akagburu m ọgbakọ ndị m kwesịrị ịnọ na ha ka m nwee ike ịnọnyere ha. Mgbe si nye ihe ndị ọzọ ka m nwee ike nye ha.
ihe niile m chọrọ ịgwa unu ndị ikom na ndị inyom bụ na nke ahụ bụ ihe m na-apụghị ịkwa mmakwara maka ha. A na-ekwu okwu amamihe a sị na o nweghị onye azụmahịa nke ga-ekwu mgbe ọ chọrọ ịnwụ, ewo, ọ gaara amasị m ma sị na m nọrọ oge dị anya n'ụlọ ọrụ karịa. Ma ọtụtụ n'ime ha ekwuwo sị, ọ gaara amasị m ma ọ bụrụ na mụ na ezinụlọ m nọkọrọ oge dị anya karịa. Ya mere, achọrọ m ichetara gị dịka ị na-ele anya maka oge ahụ nke ha na-eme ihe nke ụmụaka niile na-eme. Nzaghachi nke mere ka ọ dị anya na-eweta ịkwa makwara. Ekwela na ọ ga-eme mgbe e mesịrị ma ọ bụrụ na ọ dịghị eme ugbu a. Ihe ọ bụla nke ọ bụ ị chọrọ ime otu ụbọchị, ọ ga-aka mma ka ime ya taa n'ihi ezinụlọ gị. Nke atọ, a pụrụ ikwu nke a ngwa ngwa. Echekwara m na m ga-enwe ike gafere akụkụ nke a n'ozi m. Anyị nwere ike ikwu eziokwu maka nke a, na ihe ụfụ bụ otu akụkụ nke ihe anyị na-agabiga n'ezinụlọ anyị. N'ezie, ndị inyom, nke ahụ bụ otu o si amalite, ọ bụghị ya site n'ihe ụfụ. Ka anyị kwuo eziokwu, ọ na-eji ihe ụfụ malite, jirikwa ihe ụfụ kwụsị. Nke ahụ adịghị ka ọ bụ eziokwu, ma nke ahụ bụ otu o si dị. Ọ dịkwa mkpa ka anyị kwado onwe anyị maka ụbọchị ahụ, nakwa echiche nke ihe ifunarị anyị nke anyị ga-enwe. Ị makwara otu ihe, ruo mgbe nwa nke mbụ ahụ banyere kọleji, anyị adịghị ama oge na ume na mmekọta nke anyị tinyere n'ime ha. Mgbe ahụ ngwa ngwa ha na-apụ, mgbe ahụ anyị na-ahụta ihe efu nke anyị na-amaghị otu anyị ga-eji mejuo ya, n'ihi na onye ahụ nke anyị tinyere oge maka ha anọghịkwa ya ọzọ. N'ezinụlọ anyị, Jen bụrụ onye nke mbụ pụrụ. Akpọrọ m ya jee n'ebe ọzụzụ nke okwu Chineke nke ndị Word of Life dị na Sharon Lake nke dị na New York. Agaghị m echezọkwa njem ahụ. Anyị fere n'elu jee Albany, gbaziri ụgbọala wee jee njem ahụ dị maịlị 90 rute ụlọ akwụkwọ Word of Life. Anyị nọrọ abalị niile n'otu ụlọ nke dị n'akụkụ mmiri nke Sharon Lake, nke nọrọ na mbara ụlọ akwụkwọ ahụ. Oyi dịrị, ikuku nara ekukwa. Mgbe abalị ahụ gasịrị, anyị jiri idenye aha n'akwụkwọ n'ụbọchị nke na-eso ya. Anyị banyere ebe a na-agbatị arụ. E nwekwara tebụl ndị dị ukwuu edoro ebe ahụ. Ọ dịkwa akwụkwọ ndị a anyadoro n'ahụ aja nke ga-agwa gị ebe ị kwesịrị ibu ụzọ jee na nke ị ga-ebu ụzọ mee. Ọ gbagwujuru m anya. Echekwara m na ọ bụrụ na o nwere mgbe nwa m nwaanyị ga-achọ enyemaka m, ọ ga-abụ ugbu a. A sịkwara m, ị chọrọ ka m soro gị mee ndenye aha n'akwụkwọ? Ọ sị mba. Echere m na m ga-emesi ya. Ya mere, o jere mesịa ndenye aha ahụ. Gịnị ka m kwesịrị ime, ị maara? Echere m gburugburu ebe ahụ ruo mgbe o mesịrị. Anyị rie nri ehihie. Mgbe hapụ ya ebe ahụ, banye n'ime ụgbọala m, jee maịlị 90 ahụ ịlaghachi Albany. Echetakwara m njem ahụ nakwa obi ọjọọ nke juru m n'obi. Oke mwute. Ọ bụrụ elekere 4 n'isi ụtụtụ mgbe David pụrụ. Ana m ekwu, ọ bụrụ na ị gaghị ehi ụra abalị niile, ị nwere ike ịpụ n'elekere 4 nke ụtụtụ. N'ezie, adịghị m ehi ụra. Ya na enyi ya kwakọrọ ihe ha n'azụ ụgbọala David. Ha werekwa ihe kpuchie ya. Mgbe ọ kụrụ elekere 4 nke ụtụtụ, ha pụrụ ije mahadum Liberty ebe ha nara eje gba bọọlụ. Anọkwara m n'ụzọ mgbe anyị kwesịrị ekele jee nke ọma nke ikpeazụ. Ana m agwakwa gị, mgbe m hụrụ ụgbọala ha ka ọ na-arịdata ugwu site n'ụlọ anyị, na-ejekwa maịlị 27 site n'ụlọ, aga m ekwupụta n'eziokwu, anya mmiri gbara m. Apụghịkwa m ịkwụsị. N'ikpeazụ, ike gwụrụ m, m banyekwa n'ime ụlọ dinara ala. Ma nke ahụ abụrụghị ọgwụgwụ ya.
ihe mgbu na obi ọjọọ nke a wetara jidekwara m mgbe m na-atụghị anya ya. Mgbe ahụ anara m eme nkenke ọsọ nke a na-akpọ jogging jee ebe dị anya. Ọ bụrụ mgbe ụfọ ọsọ na-eru maịlụ 5. Echetakwara m ụbọchị mbụ nke m mere nkenke ọsọ a mgbe David pụsịrị n'ụlọ. Anara m eme nke ọma, ma akwụsịrị m n'ọgwụgwụ nke maịlụ 5 ahụ, berutekwa n'ụlọ akwụkwọ dị elu n'ọdụ egwuregwu ebe ọ nara agba bọọlụ afọ ndị ahụ niile. Ebe a ka m nọrọ na-eku ume ọkụ n'ihi ndụ m niile, na-achọkwa ibe akwa. Ọ gaghịkwa nke ọma. Achọrọ m ka ị mara na nke ahụ abụghị ihe kwesịrị ekwesị ime. Egwu jidere m ịkwụsị n'ihi na mmadụ pụrụ ịhụ m, ma emekwara ka m mara na e nwere obi ilu na iru uju mgbe ụmụaka gị hapụrụ ụlọ. Otu nwaanyị sịrị na o jidere ya mgbe o jere ebe a na-ere ihe oriri, wee matakwa na ya agaghị azụ nri nke ahụ na-amasị ya nke ukwuu n'ihi na ọ gaghị anọ ebe ahụ iri ya ọzọ. Mgbe ahụ Jennifer pụrụ jee kọleji Cedarville. Otu a ka o sikwa mee. Anyị jere Limberg Field, mụ na nne ya na Jennifer. Nwunye m bụ Donna na Jennifer nara atụ ụkpụrụ ịlaghachi nọrọ otu izu tutu ụlọ akwụkwọ malite ka ha nwee ike ịzụta akwa maka oge oyi ebe ọ ga-adị ọnụ ala. Nke bụ na Donna pụrụ ime ka ọ nọrọ n'ebe obibi ụmụ akwụkwọ ahụ nke ọma. Echebeghị m ya otu a mbụ, ma eburu m ha jee n'ọdụ ụgbọelu. Anyị kpekwara ekpere mgbe makụọ ya n'olu, sutukwa nne ya ọnụ iji sị ha jee nke ọma. Ha abụọ jee banye n'ụgbọelu ma hapụ m ka m nọrọ ebe ahụ naanị m. Echere m n'eziokwu nke a adịghị mma. Mgbe m laghachiri ụlọ, e mere ka m cheta otu ọ na-adị mgbe ndị hụrụ n'anya, ndị tinyekwara ihe niile ị nwere na ha, malitere ije n'ebe nke ha. Ndị ọma gere anyị ntị, amara m na obi jupụtara gị n'ọṅụ n'ihi na onye nwe anyị bụ Chineke sitewo n'okwu ọma ya bụ nke a kpọrọ Mgbe Ụdọ Ghọrọ Nku gbaa mụ na gị ume. Ekpere m bụ ka Chineke nọnyere unu ma mee ka obi unu nọgide n'ọṅụ ruo mgbe anyị unu ga-ahụ ọzọ. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị na eriri igwe telefon 225-0602-5690 ma ọ bụ na 225-05-51-4906. Ị pụrụ ime ka anyị mata ebumnobi unu site izitara anyị akwụkwọ leta na 06 PO Box 2131 Abidjan 06, ma ọ bụkwa site na ozi email twr2131@yahoo.fr. Ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs.